Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist, sir. You're highly welcome. Well done. Please introduce yourself. Yes, my names are Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu Norifite. Before Makajugo. I'm an ancient high priest. Yes, bụrụkwazi onye isi nchụaja Ugochi Tubelu temple. Anyị na-agba afa gbaa afa miri emi lụkwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Key na keep sharing our messages, keep telling people about our administrations. Ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe na-egozi gị ma gozibiga gị oke. Daalụ. Let's proceed with today's questions properly. What is polygamy? Yeah, polygamy is a marriage between a man and more than one wife. And polygamy has been in existence in the world. Yes, for a very long time, thousands of years. Yes, in Africa, it's norms because of so many benefits. Even at the world at large, I would say, quote, the father of faith of the Upper Kemite people, the Jewish people. Then they regarded Abraham as their father of faith, and Abraham has three wives. Maybe some people don't know. The third wife is called Ketula. She gave birth like about 6 children for Abraham. I think 5 or 6. Then we have the first one we already know as Sarah. Then we have the second one, daughter of Africa, as the second one as Hagar. So meaning Sarah is from his place, while Hagar, the second wife, is from Africa. He married her when he came for Africa for treatment. Then he got married to another one, Ketula, when he went back to their land. So you can see, I can mention great men, even from that their Bible we believe. Because if I start mentioning other great minds from the ancient books from Africa, like the Lion of Africa and the rest of them, quoting other books, I have not read them. So it doesn't make sense to quote other books. Instead, let me use their Bible. Is it the apple of the God eyes known as David? He has multiple. Is it the Solomon, the wisest man? He has multiple. You want me to start mentioning the many prophets of the ancient time from the Kemet, from the Bible? Yes. Elkanah, a priest called Elkanah. Anna, the mother of Samuel, was his second wife. And so on and so forth. So, believe in me, Chukwu can never condemn polygamy. Those actions is for a reason. So polygamy has been in existence. However, out of human imagination and human evolution, at a certain stage, the Anyari people, the white people, created what is called monogamy, meaning a man with only one wife. Yes, official one wife. However, many of them still have side chicks all over and girlfriends. So that one is known as monogamy. But under monogamy, I can tell you, but polygamy is a man got married to more than one wife, officially gave them the same privilege as wives. But the monogamy is that man that married one officially but can keep other concubines in the secret. So you can see the deceit they are in. Thank you. What are the benefits of polygamy? Yes, the benefit of polygamy can never be
emphasize. Reason bụ na enwelu to have multiple hands maka na ụba igwe a na-ekwu na igwe bụ ike. Ebe enwelu polygamy, enwelu likelihood na ha ga-enwe more heads there. Then and the benefits bụ na the more enwere more capable hands, the more wealth, the more dominance. Have you seen a family in your village that are great in number? Dr. Oyedetua is from this family, Okafor family. Politician Oyedetua is from Okafor family. Oyedetua is from Akaji Akunka from that family. You see them everywhere. If you want game of numbers, they outnumber you. If you want physical challenge to them, they will deal with you. They have the manpower, they have whatever, everything. Everything that I shown as you don't know to be her. And they are hack easily. And on a mere burden, a sheer burden, or the less. In fact, there were many benefits. Now were multiple people. Yes. Maka na ihe ofu onye bụ bụrụ mmadụ one bụ na ihe igwe bụ abụrụ ofu. Ya ka ndị Igbo ji si na igwe bụ ike. So ọ bụrụ na mbido kwube the benefits dị na ya, all the too many. And I can tell you because of benefit dị na ya bụ na enwere reason. Example, when ndị Igbo na-eme accept polygamy, a divorce nwaanyị adịghị easy because onye a mee nke emetara ọnụ inye ya azụ oche nwa assistant. Mana due to the issue of polygamy, issue of monogamy, nwere nwaanyị chọrọ ka nwa assistant. So when the woman become bad, you don't have any other chance option than to kick her out. And ọ bụrụ na embrace polygamy, a manner, because polygamy kills divorce. Mana due to ndị mmadụ achọrọ ya, now when the woman is bad, the next option is to kick her out. Mana ọ bụrụ na enwere polygamy, so during the time of our forefathers, when polygamy is on the rise, we hardly hear about divorce. Yeah, come on, nwaanyị enyezie nwaanyị punishment. Ọ bụrụ na o decide ya na ya achọrọ si o jiri aka ya nabara onwe ya, etu a ka ọ dị na gboo. Mana due to na-abịazi na-emezi monogamy, ọ dịzie njọ, enwere any other choice than to kick. That's why during the time of our fathers, 90%, 95% people know into polygamy. Divorce rate is very low. But now the mad that I tend towards monogamy, divorce rate is so high. Because someone out in job, what he hears I now brought to kick her out. What are the disadvantages of polygamy? Yes, ihe ụfọdụ na-akpọ disadvantage of polygamy is because now what people are practicing now, I can tell you without fear of favor, that what people practice when during the time of colonial masters is never a true and pure polygamy. That person that is telling you that polygamy is bad is because what his father or her father practice is never polygamy. You know why? Polygamy, anybody that practice now is what is called Christian polygamy, which is abracadabra. And once you practice Christian polygamy, that marriage will be a shambles and that marriage must collapse. And they are building bridges for chaos. Let me tell you what polygamy is about. Polygamy is a marriage of tradition, using tradition and only tradition. Ọ bụrụ na nna mụtara nna gị were traditionalist, mana ọ na-anụ ụmụ nwaanyị more than one, nke a na-eje Sabat, nke a na-eje Catholic, nke a na-eje Anglican, ọga ihe abụrụ polygamy. Yes,
Like it or no, polygamy now. If you are my wife, you are not going to any church. Church you ga ordinary, and we remain in ordinary, and we all die in ordinary. You know, I know one why in joker, oga, abro polygamy. You know why? Ejenu no ka na-etigo ha division, because onye Catholic ekweta na onye Anglican na-efe Chukwu, onye Anglican ekweta na onye Sabbath na-efe Chukwu. So within them, etigo ha ekworo, etigoro ha anyukwu, etigoro ha erode, etigoro ha division. Onye pụọ pastor nke ya gwa ya na onye a na-achọ ka ọ dominate, mago ewere amụma asị na division kwecha ha n'ime ha na various ihe na ha jere. Mana onye ọdịnala, maka na o nwere ike onye apụta anya na onye aba mba, ịmagoro ụmụ nwaanyị nwere ọnụ, o nwere ike ire eje n'ọnụ gbara aka, nwere ike si ya ịdị ọdọsụ anụ ọfịa onye obi abụọ winchi, and I will show you. Ihe ọ na-ekwu abarakwa ya obi, ihe a nwaanyị a na-ekwu abara ya obi, even fire paracetamol ojiro kama na egbe ọnụ. Mana ọ bụrụ na iwu onye na-eje ụka, ọ gbacha egbe ọnụ ije gwa pastọ gị, pastọ ga-asị ụzọ ekwe n'ọkwa wich, ọkụ iwu mụọ obi ọjọọ n'ime. Mana ọ bụrụ iwu onye ọdịnala, ije na mmụọ ị na-ego n'ifu na nwaanyị a etu ahụ o kwupụtara n'obi, ofu gị n'obi. So ọ mgbe ndị mmadụ bidoro eji nọtabazi ọsị ọgwụ ya, onye bụrụzie ihe trade nke na-ịkpa asị na iru otu nke nnata n'ụlọ. Enwe kios already. Because ngwo kios between the churches. Mana ọ bụrụ na iwu polygamies, you know how to sort that why ihe gbasara ụka is cancelled in this house. If you are interested, you come in. If you are not interested, you go. You go onye agwa from day one. Ọ bata ije gbaa ya ndụ etu esi eme ndụ, ịbịa ije n'obi ndị ichie, je mee introduce to ndị ichie, mee introduce to anangwu, then enuzie ya ime ihe a na-agba etu esi eme take oath of allegiance to you, the head of the family, and to the gods of that land. Na ọma emenata chiere gị ihe ọjọọ gịnị ka nna ya ukwu, na ọma emenata chiele nwunye gị asị uko wife ya ma ọ ụmụazị amụtara ebe a ihe ọjọọ. O mechaa ọtọ ọjị take otu dị ya, o nwere ka esi eme the ritual, mee etu ọ banyeta onye nke ịbụ a na-abatakwa o tekekwa the same process. Mana ọ bụrụ na ihe nụta onye bụ onye ụka, ọjụ na ọma take that process na-ejere onwe ya ụka, ọ ga ihe abụrụ polygamy, and it's about to fail because the foundation is wrong. Women over 35 years without a husband should have children out of wedlock. What do you think? Yeah, as women, also the man clamor for that, especially those feminists. You know, they are on the line now, and they have questions to ask. For me, Igbo traditional wise is arrant nonsense, because obodo ịmụta nwa bụ isiokwu na-azụkwara asụ. Afụgo m onye amụtara nwa kpọrọ nwa nwanne ya nwaanyị dịka nwa ya, nye aka zụọ nwa na old age, nwa a ga-recognize gasị nne ya, izụkọ mmadụ ya. Obodo ịmụta bụ na ịzụkwara asụ. Ndị na-aklamọ for nwaanyị ịmụta nwa, ihe a bụ ndị na-eji eweta agwa ndị ọcha na ala Igbo is a taboo for nwaanyị iji aka ya mụta nwa, jiri aka ya zụọ nwa. It's not done because ọ na-ebleed irresponsible children in the society. Ihe ama ebe funafuna dị etu ka etu funefune ga-adị. Family ebe nwere nna ka ịzụ nwa na afịa ahụ tozie ebe nwaanyị zụrụ. Ndị Igbo nwere ilu a na-atụ sị na nkịta nwaanyị zụrụ na-ata akwa. Mgbe gburugburu ndị Igbo ụmụ ya nabata ndị Igbo ji wee forbidie na nwaanyị ọbụla anụrụ anụ ama anọ nkịtị, maka na lack of father figure na-create vacuum. Onye abatara na ọgwụgwọ nnọọ nwaanyị di ya nwụrụ, asị ofu nwanne di bịa kwuchie ya, maka na ya na-efiru na ọdụrọ mma nwaanyị ịnọ na ngwurube di ya na-enweghị father figure.
otu esi eme ndị gboo abụrụ ada support promiscuous lifestyle. No, ihe niile nwere usoro. A na-emeri ya mmemme iche. Nwaanyị ga-anwe nwoke ọkụkọ, nwanne di ya ọkụkọ, eme mmemme dị ya, obodo amalụ nọ nwanne di ya kuchiri ya. So nwanne di ya na-abata na ngwuru nwaanyị ahụ o kuchiri, ọ na-abata with pride, ọ bụrụ ihe a na-ezo ezo, maka na obodo ma mmụọ ma eme proses ya. So o nwere ka ọ nọgide na be ya etu a, nna ya atụtụrụ mgbe ụdị ọ na be nwaanyị o kuchiri ekuchi, ọ bụ ebe a zara ezi azụ, ọ na-aba ka ebe ụmụazị ya nọ. Gịnị mere na azara ezi? Kere ewu na-agbara ya nri ewu, ọ na-aba dago ọsọ ndị ka unu na-eri n'ụlọ ịmụgo na-aba na onye ọ na-asị onye ọ na-agbagharịba, onye ga-eje were oke ọgba were oke ọgba, onye ga-eje gbawa nri ewu ofe ọnwụrị mma jebe ịgbọ nri ewu. Ihe a na-aga n'anya ya maka na ịhapụ ha asụsa nne ha, ha adawo nne ha n'anya. Etu a ka Igbo si mee ya, na ka nwatakịrị maazị a nwee onye a na-atụ egwu. Elota ngwe na was growing up, mee ihe adọrọ mma, ma mmadụ wee sị gị na ọ nwere mma agwa nna gị, Igbo ikpere na yọba kowe nkwa nwatụrụ togodo dị ya n'ihe emezi ọzọ. Ọ fụzie na ịnwụjuo n'afọ na ikwetago n'ọdịtụ o si dị gị, ọgbaghara wee sị ihe nwakwa ya anwụ bọtọ na nna ya adịghị ikwe nkwara ihe emezi ọnya uru nna na-aba. So mgbe ị nọkọta afụ nwa agbọghọbịa na-alụ sex girl erijiburu afọ ya, isi ya maka ihe na eji kọtọbụ taa ya ji amụọ nwa n'ụlọ. Taizi nwaanyị nọzi ojiri aka ya na-ayọ nnụnụ bịazie bịa dị n'ezie m ka m wee mụta nwa. Ọ nwaanyị ibutu the dignity of a woman. O mezie ụfọdụ n'ime ha esobezie ndị rifraf, ndị nwere nke ha mewuru ka o wee bụ na ọ mụtara nwa, ka ọ nọ nke ịhụ na ọ na-agba n'ahụ ndị 33 years 35 years. Ị na-put pressure on the woman and make a womanhood ka ọ bụrụ ihe eji akparị amụ. Or downgrade womanhood. Nke ọzọ ọ bụrụ ịmụta amụta bụ isiokwu ịsụkwara azụ. Kwa nke ndị ahụ na-awụ ha mụcha ha bịa na soshal midia na-aya ego oje ntuke na ya na ụmụ ya fọrọ ihe a yeri. Ụfọdụ ụmụ nwaanyị ejeze yọbazie ka enye ha ego. Onwe nwoke ụfara Krismas, onye rute anya gị echi nke ịtọ ekwu ụgwọ ihe iri, and na ọda ka kwụọ n'ụgwọ ihe iri atụwakwa arụda one. Ịfụna ewụchasị ngụ more than one ewu otu. Ọgwa ndị ejo na ịma amụ ya amụ imewe abortion na-ana onwe gị n'iyi imegide otu mgbe ite isi gị. So onwere ọdụrọ encouraging, and nke ọdakịrị na-amụta ọ bịa n'ụlọ ka o so ụmụazị amụ na amụ n'ụlọ zọba ada ụmụnna ọmụ ya. Ọ bụ iche echichi n'obodo agha gwe akọrọ ya, ịma na mgbe ihe eji wee mmadụ ewụsọ n'obodo sọrọ mgbe ị bịara iche echichi akpọchara n'akụ wee gwa na ịmara na onye na-eto arọ nna gị na-agbọghọ agbọghọ ebe iji eji ịmara. So mgbe a mkparị adị ya, ofu onye ga-amụ na-ekwu nwere ọsọ ya amụta ya azụcha anya oje ego ana iji ego eji ego ana, igbe ego ịma milion ọ na-eji ego ana. So ọ bụrụ ịmụta, ọ bụrụ mmadụ abụrụ ụkpana na-awụ ọmụta nwa ọtọrọ ilulo. Ị na-amụta nwa anyị mụtazie nwa ahụ onye ya asụ ya ada ọrụ nke ịzụrụ azụ ya bara uru, ka nke ịzụrụ ya bara uru. Onye zụcha ya tọwe, ọ bụrụ nwaanyị ọ bụrụ akwụna, ọ bụrụ nwoke ọ bụrụ onye mkpụrụ mmiri eso ndị oshi, ọnya ka ọ ya eji bara uru nwa. So ihe m na-ekwu bụ ọ bụrụ gị bere onwe gị, ọ bụrụ na agba gị dị mma and for any reason di ya bịara for various reason, chọọ ofu nwanne gị zụọ. Ọ bụrụ na ị mara ofu nwanne gị dị chọọ ndị ọfa na-eji zụba, dị chọọ ndị nwaanyị ihe na-esiri ike, nwaanyị ajadu, chọọ ofu nwa ya zụọrọ ya. Nwa ahụ erụtara gị zụrụ ya. Ọnwụkwa nna onye ahụ erụtara tinye ya n'akara aka nọ ihe iji bịa ụwa ka ịkwụ ụgwọ ka ịzụọ nwa mmadụ for free. Ịghọtara ya, ka anyị ghara ịda agazi chukwu n'iru na-asị ka nke onwe onye ya atụtụtara gị ebere nke onye gwara gị na ọnwụ na iji ebe a mụta nwoke ihopụ nwoke agụwa awa agha agba maka okwechi tụta echi oji soro ofu nwaanyị nawara Lagos chefuo gị. Ọ bụrụ na nwaanyị ọ bụrụ na ọnụ dị echi ya na di ya tụta nwewe ihe ha riri bifo cheta gị nwa. So all those things ndị mmadụ na-eji because ihe eji because of the selfish interest si ka ije mụtazie nwa ka ị na-esogharị butuzie onwe gị maka na ị chọrọ ibi tinye ihe 35 years. So n'ọdịnala Igbo esiri etu agbado ndị Igbo, nwaanyị Igbo na-eyi onwe ya ebube. Ime eje iyi onwe ya bụ eje dụta nwatakịrị ya birutezi ajụ ọgwụ je ndị ụfọdụ si asị ka eje n'ụlọ ọgwụ jegoro spam. Nwatakịrị tolitezi echi jụ ọgwụ je bụ nna ya isi asọ na ije gote spam onye Hausa n'ụlọ ọgwụ n'ọnya ka iji mụta ya.
Daalụ. What advice do you have for capable men concerning polygamy? Yes, my advice to capable men bụ na nke bụ eziokwu bụ na ndị Igbo adịghị n'ala Igbo mgbe gboo ụmụ nwaanyị Igbo adịghị agba akwụna, mana sinsi ebe ya na-agba akwụna bụ obodo a na-agba akwụna dị n'Akwa saịdị Akwa Ibom, ndị saịdị Mmanwụ a, ebe a ka akwụna si. Ndị Igbo adịghị agba akwụna. Mgbe a na-agwa gị mgbe ezi dị n'okwu kwa bifo ndị anyarị abịa, nwaanyị Igbo adị atọ 15, 14, 15, 16, 20 years di abịawago, highest to early 20s onye abago na be di. Mana abịasị kịta dị ụtọ na-abịazi na-asị ụmụ nwoke na-anụzi to ofu enwee nwezie remembers. All those remember dasị ahụzi ndị a niile ụmama ji mepechara biya palọ ebe ha nọ wee na-esere usu. Those men bụkwa sịkwa na ha bụ na anụ ofu nwaanyị were ha nwechara enyi nwaanyị na ebe joint dị iche iche. Who is deceiving who? So by so doing, ha na-cause commotion. So in order to solve our problems of scarcity of men, mụ na suggest not for every man, even mgbe gburugburu ọ bụrụ nwoke niile megburu ihe dị na ya, is though for men of timber and calibers who can afford it, not only money wise, but what you take wise, the wisdom wise, so ability to be able to coordinate them. So my suggestion is that all the men that has what it takes, has the capability, the capacity to get more than one, please do. Reason bụ na ka gwa gị ị na-eruzu a lot by mgbe ahụ esi ka ije nwee girlfriend. Nke mbụ na onye girlfriend anyị nọ mana ị nwere family nwee nwunye, therefore ma dị faithful to you maka na ọ mana eme arụ ya. Enwere every possibility na ọ ga na-anata gị ego a na-ayịkwa gị na-ayịkwa another person, another potential husband to be. So ọnwa ọya o butelụ na nke aka onye ahụ binye gị nwa eburukwa ebunakwara nwunye ụlọ n'ụlọ. Ịghọtara ya? Ihe niile so n'ihe na-spread ọya ọnya batara. I can tell you n'ụbọchị erere is a statistics of ebe ọya mminwụka na ọya ka southeastern states, those states akpọrọ southern Nigeria, those states ya regarded as no ha ka bụrụ Christians, ọha nwa ka na-practice one man one woman. Statistics they show no that state, those states can we bring HIV. Now those states ya nwa dị very cock Muslim believe na one man multiple wife has less HIV and all and other effect. So you can see then with so many benefits in there. So my advice about only what it takes, please take, so that it takes some of these our sisters off labor market. Thank you. Why does Igbo tradition usually reject child adoption? Yeah, ihe gbasara Igbo tradition ji reject child adoption bụ ka e weghara ịmụta ọbara ekperima ha. Nke bụ eziokwu bụ na famili ọbụla nwere ife ha na-aya. Enwere blood composition dị omimi. Enwere ọnwụ ụfọdụ ezinụlọ na-anwụ ma ọ bụ ihe na-emefa. Blood composition contribute na ya. Ihe eji sị gị ga-eme na adoption na ị nwere ike ije weta ọbara ekperima. O nwere one boy, I wanted to help that boy. He chatted me, was like crying. Mana ihe mere n'ụlọ ọ na-enwe aka ntụtụ. Ọsọ m na nwere ebe ya kọrọ ugbo na atani. Mana because na ya jere zuru ori daizi ihe ozugbo na ọ na-abụ ya sụcha ori emecha ya regret. Ihe ozugbo zuru abụrụ ihe reward na ndị egbucha anya ya n'ọsọ ka e gbara wee gbagha ma ugbo rice ya ma ihe niile ya nwere na atani. Bezie n'ọka na nke nwanne ya nwaanyị. Mana ọsị m na ori ya na-ezu na-ewuti ya na ọ na-akwụkwọ mgbe ụfọdụ ọ bụrụ ihe minor 10. Mana mgbe e nwudeziere etu anyị regret ba. He had a young boy of maybe 28 years, but to know what ori no barrier, or maybe I couldn't help him. Because on the mother, what I go to Mbuzush, Zoon can the madon with the Zoon can de dollar more. You don't want to go only doing with an uncle. So because of that, I couldn't help. So, on your kita,
nwatakịrị akịta nwere ike ọ bụrụ na agbụrụ be nne ya na ori adịrị ya, o nwere ike ọ bụrụ na nne ya nwere ọbara ori, o nwere ike onwe ka ori si bata, because etu o si egosi remorse na mgbe ọbụla o zuo ori ya gosi na o nwere ike ọ bụchara uche ka emee ya. So o nwere ọtụtụ famili ori adịrọbefa, mana duto na-eji nụta nwaanyị nwe onye akwụna na-ezu ori dị n'ọbara, ọ batazie ọ mụtawakwuo ndị ori esi ebe abata na agbụrụ. Etu a ka ọ dịkwa na nwoke nwere famili ya anọkọta ọ bụrụ onye ori atụ nọ na-eme aka ntụtụ, ọ bụ ego ọ ga-asị na ya ekewe maka na ajụghị ese asị nọ na-eme aka ntụtụ, maka na iji etu anwa ịmana iso egwụkwara nsị abụki. So ihe ejikwa na-eme ihe dị na aji si emere adọpụtụ na-enwere ike ji nweta ọbara ndị na-enwe akwụkwụ maọbụ ndị nwere ọya siri ike ha na-aya. Ịmụọ na kansa dị contagious, ịmụọ na kansa ije ife onye na-aya kansa a ga-ajụ gị nwere onye na-agbụrụ be nna gị na-aya kansa, ịmarọ. So o nwere ọya ndị na-aya, chọrọ nka nkwuba okwu a ka o tobe ogologo, mana ihe na-achọ ịkọwara na o nwere ọya ndị na-aya. Ọnya ka ndị Gboo in their wisdom ji wee forbidie ya, kama onwe nwa agbụrụ amụtọrọ nwa nwee ike kuchie nwa nwaanyị, chọzie ofu agbụrụ agbara aka n'ume ọ na-amụta nwa n'afọ ya bụ ezinụlọ. Ma ọkwa na ọ bụkwa nna nwaanyị bịara ije dị mụọ ofu mmụọ ịba di ya nwụọ, asị nwanne di ya maọbụ onye agbata obi di ya relation di ya kuchie ya ka e wee dịkwashọn ọ bloodline a na-aga, ịghọtakwalụ. Mana ụka amamihe ụmụ nwaanyị wee kịta mmadụ ya agwazi m ihe mmemme, mmadụ ya agwazi m ihe mmemme, ewere otu amamihe a ojeje na-ejekwa ofu ekperima yara ya ma mgbe ọ dị skuul, ekperima a na-atụ n'ime ọ na-ama otu mgbe ọmụjuo ndị ajọ ihe. So ejisi ga-eme na adọpshọn bụ na ndị agha amụrụ nwere ike eji edebe ha na moderate baby home, ndị mmadụ je na-eme ha adọpt. What of ije ozie n'ụdị mmadụ agha amụrụ n'ụdị dị etu a ka iji eme adọpt, isi n'ụzọ dị etu a kpọta ọbara ekperima na ezinụlọ. So ndị Igbo na frown at it. Instead ndị Igbo ga-asị whatever reason eji wee n'idie nwa ga-awara ntị ime adoption, si nụta nwa anụta ma ọ bụ si mee nke ma ọ mee nke ọzọ ka e nwee ike mụọ ọmụmụ. Daalụ. What advice do you have for men searching for a wife? Yeah, my advice to men searching for a wife is that o nwere ụfọdụ ihe ị ga-eneba anya. One, avoid ya nwaanyị ọbụla dịgolo overuse, body count ya dịgolo too large. Nwaanyị ọbụla body count ya dịgolo too much, o nwere ọzọ ihe ị ga-enjoy there. You can never satisfy such a woman. Again, onwe nwaanyị ọbụla gị na-ekpagidoro nkata iwe fụ na nwaanyị a eje na too far, ndị a na-eyuzu dido rọba na-agba by brother, because imeji and ịfụkwa nwaanyị ọbụla ịfụrụ ọbụna ndị a na-eme twosome, threesome, foursome, ọ ga na-agba maka ị ga-ebekwa anya m. Ihe amanụ onye ndị expert train goro, kedu ihe ị ga-emezi? Ịnụmata ụdị mmadụ a n'ụlọ nwere ihe imewu, because na train gị by professionals, and ọ bata o nwere ọzọ nothing excites him anymore. Onye na-eji agba club, nwaanyị ọbụla na-eji agba club, avoid the person. Don't tell me no nwere gba club dị good. Ọwụ na onye agbago club rụọ runs, ọ ga-agbawa ọsọ, because agbacha egwu ọ na-anụ ukwu. O nwere ike ma ịgbọtara onye ahụ ịfụ na onye abụ onye na-abụ onye one lady akwụọ ya ụgwọ adị 3 men pound on her a night. Kedu ka o si dị gị na ịnụbatazi onye a n'ihi emewu ihe dị na ihe mmadụ ete emewuru ihe dị na ya, ka ị ghara ibe anya m ka njem. So avoid all them that. Avoid them that with too much dirty past. Yes, avoid ya. Nwe ka ị ga-esi wee chọpụta. Ọ bụ na onye a nwee too much grow in the street, do too rough. Ọ dị ka moto anyara Nigerian use. O nwere ọzọ ihe dị na ya moto. Ọ bụrụ na ị chọrọ igo moto, nwere ego new one, je ego Belgium, ndị ọcha na-anya moto family, because ha nwere multiple cars at home, and those are hard. Ma ihe ndị ọ fairly used. Obodo oyibo, America use car. Aka nwere some ingredients ka dị ya. Mana ịfụ ana nke awụ onye kabu nyara na Nigeria, ọ ga-apụtawa uru adịrị ya. Now my advice is, so ịnọ na ine hurry, na-enecha ụmụ ihe niile enene. Definitely ụfọdụ n'ime ha nwere ike hide their true self,
but ọ ka na-akpụ kpani anya ofi aka ya ka ị ghara ịba n'ụgwọ ma ọ baa n'ihe ihe ejibe anya m anya daalụ. What advice do you have for women in general? Yeah, my advice to women in general is that one, I will advise you as a woman. It's not a bad street. Only nwatakịrị I shed tears what other girl chatted me the other day. Onye from Enugu State, si ebe nke ọ nọ. Ọ sị nọ nọ Libya, kiri ihe ị na-eme na Libya. Nwa 21 years. Maka mgbe mama bụrụ I say okay, I can offer you a job. Sị m ego ne ka mma akwe. Na ọrụ ya na Libya na na-enwe 300,000 naira a month. Gịnị ka ọ na-alụ? Onwe ego lebe oje na-asa agwa ofu olosho, ofu retired Bobby. That is ofu general, retired general, mepere show ba were na-atụrụ mgbere ndị ndị a ka ije na-asa ahụ. Ma ihe ọ bụla ị nwere ike ime ka body count ghara ịdị too large from different men. Maka na ọ bụrụ na ha trenchaa gị, ndị a niile ntụrụ anya ha dị etu a trenchaa gị, ịbata bido ime enjoy ya. Because you train go by professionals, you may enjoy your power. Yes. And then ọ bụrụ na ihe ụtọ dị n'ụwa na-enjoy chagi mgbe nọ na street, onwere otu ihe na-excite gị ịba na mgbe nwoke. And then nke ọzọ ọ bụrụ na ị bụ nwaanyị mana ị draw ready to be submissive to your husband, ma na ọbara uru isi ka ije para bedi maka na ị ga-erikeret, ị ga-apụtakwa. Nke ọzọ, mara ụdị ndị na-eso na social media, ndị aga na-akụziri feminist ka hụ marriage help, ihe niile ha na-akụziri gị nene ụdị ndị dị etu a, ndị a dị etu enwere marriage, ndị a dị etu ụfọdụ n'ime ha wụ serious na-enweta nnukwu ego, nwetacha nnukwu ego je chọkwazi obere nwa ọ tọrọ atọ, were ego wee keep ha long ka ị ga-eji ego keep nwa tọrọ atọ. Ihe nwatakịrị a ji nọrọ ebe ahụ because ihe ọfara ya shelter. By the time ọ kwụ n'ụkwụ ya na-awụ, ọ ga-ahapụ anti. Mind the word of your mouth. Mara ụdị life ị na-ebi na body count. Onwe onye nke na-ebere m akwa ụbọchị ya gịnị na-eme. Nwatakịrị nọ na Abuja wee meet ya one other boy ya anụ ya. Ya the boy dịba na mma nọ ya anụ ya. Mana this particular girl na-ejecha ma Aros ma na Lagos ma na ebe niile. Ọ ya street girl. So wee rụzie this boy a na-agwa gị hanyere na-ekwu na Abuja nwere two brothers. These two brothers a wee bụrụ na n'ọkwa ndị bikwara life nri nke ha. O rụzie ka chi n'ọbụ na ha si Lagos si Abuja na-agbanatara ha nwaanyị na December last year ka o gosi nwaanyị ọ chọrọ ịnụ. Behold, mgbe nwaanyị akpọpụtazi nwaanyị chọrọ ịnụ nwaanyị ndị ha ụmụnne ndị ọzọ two brothers ya nọ Lagos batazi igbago ka ọ kpọta ha nwaanyị ọ chọrọ ịnụ ka ha sie maybe by that January ji eje mee ego the girl. Ọ dị ka the girl tụzielu o wee bụrụ na ochi olosho. Even the two brothers they didn't go the girl on several occasions without even knowing. So oluzie mgbe agbata the girl, ọ bụrụ na onye nke akpọ ya afọ bụzie onye ha ma. So na ọkụ ebe a ka ọlụsi wee kụọ. Kịta ya na-awụgharị ịmana I can tell you na onye anwa ị na-achọ ka gị na end up nwere ike mgbe ọ ga-eweta picture gị sendela nwanne nwoke na WhatsApp n'ọkwa this girl ka ọ chọrọ ịnọ, ọwụ na nwanne nwoke atago gị mgbe ị nọ na street. Ịmana o nwere ike ọ cause all that marriage. Nwere idea? Ịmana o nwere ike ọ cause all that marriage. Na o nwere ike nwanne si n'ọnwa mba nwa akwụkwọ abụghị na ya mana onye ha jụọ ihe dị etu a ọ jụcha ihe dị etu a dị nwoke anyị na-achị nke nwaanyị nke okekere ihe ọsọ mba don't worry maka na onwe gị ihe a gwara ya maka gị because of life. Anyị ka na-asị ya sin will find you out. Ihe ị na-eme kịta ị na-eje na club na-eme dance for you na-eje agba stripper ebe ahụ na-eje agba ọtọ. Agwaghị ihe na-eme na ebe a na-agba ọtọ ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ na-ajụ etu a ka ụwa si wee gbada ka o nwere onye nke mma ọ na-achat na WhatsApp na-asị m na ya alụgo ebe a na-eme ihe etu a ị na-agba n'aka na-agba n'ụkwụ. Ihe our women has become. Nwaanyị toro n'ụdị ebe a kere ka ọ ya esi ọ ya zụwa ụmụ
ọ na-agbasiri ike mana o nwere ebe a na-eji agbacha ebe ha na-akpụcha ido n'aka ha na-afụtụ ha. So ịfụ na nwaanyị ahụ eluzugo ihe nwaanyị ji dị ebube, nwoke a enwere ihe o ji kpọrọ na-afọtụgharị can never marry you, and you will never allow nwanne ka ọ nụọ gị. Nwoke a bụ sugar daddy na-ebugharị gị paraventure echi onwe nwa ya ma ọ lere TV bịara ịnụ gị ọ ya kansụl ya maka na ịdị wee wọd, mana mgbe ọ na-ata gị ọ ya gwa gị na ịdị wee wọd, mana mgbe ihe eji mazi na ọmụ ihe ọ na-eme mgbe ofu nwanne ya bịazi na ọ bịara ịnụ gị ọkọtọ gị ọ ya egwe ya n'ihu gị. By then you are seeing her find you out. So you better reserve yourself ka ọ wee dịrị gị mma ka ị ghara ibe anya m anya m ka ọ ghara iwe emechaa isi nọ ndị otu isi nọ ndị mmiri anti aja agwa gị find it out. O nwere ihe gbasara ndị otu na ndị mmiri anyị na-agba afa na ndị ọgbanje. Daalụ. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries and deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, keep following us, keep living a good life, because He has seen will find you out. If you have committed in the past, show remorse and keep asking for mercy. Keep following us. Live a good life worthy of emulation. Go where valuable. And when any point in your need to phone and and the sin will always find you out. So stop committing more. That is my advice. Then begin today to pay and do reparation for what you have done in the past. So that now again will be able to know where I need judge of Maggie. That's WhatsApp number you will keep following us and it shall be well with you.